Kerende na bomo ego. So vive na ewute mo nke beche ebe agbache egwu. O de ka onye obia. Ogwa maka mmụọ aja amwani n'obodo mmụọ ọ na-akwa anyị so ọnụ agụ. Ikenga. Hey. Na-ekwe na anya na mmụọ apụtakwa ọgwụnwe Igbo. Anyị na-emekwa n'ọnwa Igbo mmadụ atụpụrụ mmadụ stroke pepe. A na-eme n'ọnwa Igbo. Ukechi ohu ọgwụ bọtọrọ mmadụ ebe. Ọmụma ka a na-agụla isi wange. We born a boy. Oh, my proud. Ono wunye unu nke ichi ọbakwa anwụ Igbo ọzọ. Okay. Hey, gbaka nwa si wee tụpụ ekwe jeje amụ ego. Ụmụaka amakwa anyị ego. Ichi ebe ka mmụọ si wee da igbu ego. Iwere ụtọ wetakwele m ọzọ. My man apụtago. That's good. Uvonya totobia. Mwe pomo so kwa tutu egria. Ojina di agri onu. Aba ani Afriko. Kene mo nke kwebe ke pinu ni epinu. De kwa balance e kwa tu. Mama kwa nke tu ukwe na aga na no balance. The Secretary General Bagre will find the Honorable Chief Sir, Nwachukwu A, Oko Osisi Abagana, Obualuzo Nemba. I come ordinary even who Obo can now look MC even. Go no. New one of the Maya we will put them. Obu will go best by Ichi ebule koputa. Oku no wusi sidi unu. Ichi oya de na imaleke ichi e. Olo begani, ore lo begani before. Ichi olo begani. Onye na ngo mpu dije. Mpu emeto bana speaker no galaka. Nyabulu na eje bo fel said. Ichi olugolo nke abaga.
Another way, boss. My brother is coming out. My brother from another country. I salute you. That's good. That's good. Now, company, up on your chat. Up Black America. You will go see where. Even though this style, you will go to know Yagi, you will blow. That's good. That's good. Kuala na wimba haka. Amaro mo wenye na akwadi ya wimbo. Onora amaro measurement ba. Kedebe atom mano, atom mo te gwa mo ba geba. Mgbe ya afuko si ade bo mgbe ani ye mani ife egwu. Odi ka okulo do the stubborn. Yero sebu ya mala. Go sit down. Okwenye mo ego. Atom, we are waiting for you. It's your time now. Even though the way we are supposed to be close, it's only because we are waiting for you. Atom, Obagono Onwaru. Can you work for me? But that was the way for me. Atom, Nabo. Put me on that book. Mobalans of Manavana. 3 minutes about the way they're going now. Go to call Calipah. Go to call Calipah. Papa don't want to buy agent. Double, Madame, my way to your vehicle, Chacha. Korean did not their bed. Now, what do you mean in this book? Who do you go to the go? Who much of people who now? Otto, here's a Diego, Acadelo Novello, the man. Wow, ya goze kwa akwụkwọ. Onye ekwu ka ọ dibịa be ebere m ọchụ. Okay, onye dibịa na-abụ n'anya na-ebuka. Ndị adọmma wee ndidi na mọọnụ n'ọgbọ wee ndidi pụọ na akwa ewere ibe kaseti ebe mmaara achụrụ ibie n'ọgbọ atụrụ n'otekwe akpọba ụnụ majiki akarịa ebe na-akọ ọgwụ ka ọ na ọgwụ ọsịsọ unu akọkọtakwa n'ọgwụ ọgwụ ala ya ga-ebe ndị ichie nọ ike ga-eji ọkwa enyicha mgbe ebe a kedu mmụọ nke dị nakwa edi na ebe onye ọjọọ ya amagbado mmụọ dị na onye echekwado obi eji ebicha ọma mmụọ ewe ebe ka mmadụ. Last place lying down. Okay, so what should I do? Maybe you can offer something to him. Give something to him? Yeah. Okay. Okay. Thank you. Our brother from another country. Kiriele ka ndị ọcha si emekwa ego.
unu chene ụdị anyị na-akpa iji di anyị na-abọ ka ndị yahoo. Thank you. Mgbakirizie na egwu ebe egwu a na-akpọ junction. Ịgbakọta nke enyiwa arụ egwu agba mbe. Biko na ndị nwe igbo ozugbo na ọ bụ unu eriga. Ọ bụ unu eriga ozugbo na jide na ya na-esetụrụgwa unu ka anyị nabata atụ mma na ọmụọ ndị okenye. Is okay, thank you. Ngwa chịkọọ na ọgwụ unu. Chịkọọ na ọgwụ unu ngwa. Back to sender. Atụ mma ngwa bịaba. Atụ mma batabazia. Ndị nwe igbo daalụ nụ. Kedu ndị ga na-ekwu okwe?